of Anambra State bụ Gọvanọ Soludo anyị nwere any right enwekwara any power chi bịa na be gị kpọpụta gị sị gị bịa ime afịa. No, Governor of Anambra State enwere such power. But I will explain something to you again. I like ya nkwucha bịa kọkwa ọnụ ịma na ife anyị enwe kịta na media space ndị Igbo bụ sọsọ ndị na-abuzugharị people here and there na-akpọ iyi attack ya ndị mmadụ because of their own opinion. But fa chọrọ ka eme their own opinion akwa na Igbo anyị ncha na ya na nwere ya agba ọsọ and ya bụ mbịa fụkwa ụmụnne anyị nọgasị obodo oyibo nọ ebe gọọmenti putugoro everything in order na control onye ọbụla gwa gị ife ị ga-eme na nke ịma mme pụtalụ a na-asị na Governor of Anambra State ama control gị nwa bụ an individual. You are just a joker until they ghọta ife bụ gọọmenti mma apụta ebe a na-explain unu ya bit by bit. Gọvanọ Soludo enwere power ịbata na be gị bịa kpọpụta gị. No, my instruction ya na the regulation oge etinye na the law oge implement ga-eme gị dị first isi be gị apụta bịa mee ife gọọmenti kwuo. Do you understand what I'm saying? Emere video as advice ndị ime ahịa bụ main market anyị ncha niile bikonu lapụ na ife a unu na-akụ agba akwụkwọ na court ejebe court with Gọvanọ Soludo si male ka a ga-esi settle ife a amicably si jekwuo Soludo ka a nọ mitu ọ bụrụgodu na o nwere nke ife a ga-eme ka amale ka a ga-esi wee menya bụ abana wee sụọ abana nni na anyị na ọ ya ba akpa alahụ n'ute na onye ji mmadụ na anaji onwe mana akwa ngị nwe ahụ eji na ana ka isi ebe aja nkwucha ya unu kọba ọnụ. Today what will happen? Do you now understand what I'm saying? Gọvanọ Soludo enwere power ịbịa gwa ya gị zụọ afịa mana Gọvanọ Soludo bụ landlord gị. Ihe a bụ ihe many of you fail to understand. Gọvanọ Soludo bụ hanwa bụ ife na control main market ọ bụla ngị nwe as an individual. Ama afọ onye Igbo nọ Canada ebe gọọmenti gwara gị amini hours ya na-arụ ọrụ. Gọọmenti enwekwa power to control you, but gọọmenti ga-agwa gị hours suppose ịrụ ọrụ. Why not ịgwa that government of Canada ebe afọ ịnọ kịta dị mma mba na fe nwere power to tell you na so hour ka ị ga-arụ ọrụ and so many other European countries and ịpụta na social media na-akọfune ịkacha anyị ncha niile dị intelligent. You know, na support ndị Nigerian politician. No, but if you need ịghọta ebe a bụ the way government is make their money ka fa na-protect their Governor Soludo is just trying to protect Anambra State source of income economy. Ọ bụrụ echi na-ekita o ji etichasị ụgwọ ịbaba mba ọ bụ no issue of insecurity bụ ife a na-ekwu maka ya. Ndị anụnwa ji ọka nọkọ weta ime asọlvụ ya amicably onye ọbụla apụtaba afịa. Ọ bụrụ ife a na-akọrọ ọnụ ọ bụrụ ife ya nọ na comment section na-akpọcharị nwa mgbafọ Fulani broad na agent of Fulani nkwu okwu ịkpọ mụsabụ how much did they pay you onye who be this one okoko ewu awụsa Fulani broad. Does it solve the problem? No. Ndị Igbo si n'oji onye na-ana ji onwe ya ịgbagharịcha ife ya na-agbagharị emechi ka ya echigata azụ mee ife gọọmenti gwa gị mee. Do you understand what I'm saying? Agwala gị na gọọmenti wụ the god of this world. Gọvanọ Soludo nwere power kịta ịpụta na main market si gị na drainage dị ebe afọ adịrọzi mma na structure ebe afọ adịrọzi mma na everywhere dị dirty na ọ chọrọ ka emee maintenance. Unu quick notice wepụta another site ya nwa jebe ebe ahụ. O mere na Anambra steeti ma dunu Peter Obi anọ m na Anambra mgbe a na-achụ ndị Iweka uti ndị amị oge ndị ime Iweka jụrụ na fama mpụ. Anọ m na Anambra mgbe Peter Obi na ndị ọgba ndị na-ele ndị azị ọgba ewu na ha briji na-egide ya. Ife a na-agba gị gọọmenti pụta gba gị na ife a na-achọrọ ime for public interest. There is nothing you can do. Unu isiku njebe court unu ejebe court then afia afọ adịgoro pending. Ife a bụ ihe mpụtara ebe a spray n'ọlụ gị gị nwa bụ onye Igbo ji onye China ụgwọ gị nwa bụ na kọntena gị bata na wọf nọ na-amụ dị mọreji gị nwa bụ dat na ngwa afịa gị belu gị bata ọbụla ị bịara buru ihe ọ na-amụkọdụ mọreji mpụta ebe a mere gị dị spray ịnọ na comment section na-akọfune and some of ndị na-akọghịrị ife a enwere ife fama. Do you understand what I'm saying?